whosoever that is in control of your gate is in charge of your life. Yes. Aya ka o ji wee dị dangerous na onye na-ekpere arụsị ga-ewere ọjị n'aka wee sị ogwugwu maọbụ udo maọbụ arọbụnagụ na ezinụlọ m niile dịkwa gị n'aka na ọpụpụ na mbata anyị dị n'aka ya. The day emenshọn arọbụnagụ ọpụpụ na mbata anyị dị gị n'aka, that day ka ị nwere ihe a na-akpọ spiritual gate man. Because o nwere ọpụpụ na mbata apart from gate. And ịgba na ndụ director dị gate man n'aka, ndụ manager company ndụ ya dị gate man n'aka. All gate bụ control. So isi ogwugwu maọbụ udo eji ma ọjị n'aka, ezinụlọ m niile dị gị n'aka. Nke a bụ proper handover. So brother Benitez ọ na struggle onye echeta maọbụ ọma na enwere mgbe papa ya maọbụ papa ya were ya hand ya over to a deity. Like na gawasi ide mmiri ewerukwa m ezinụlọ m niile tinye gị n'uche gị, ekpere ka ị na-ekpe n'uche gị, ife ọma ka ị na-ewe isi ka ide mmiri chekwaba ụmụ gị. Mana kwe mana ụbọchị a ka ị were ezinụlọ niile na-enye mmụọ n'aka. Okwu ọnụ bụ iwe mesịa ka o sie ihe ike mmụọ wee sị ya na ọpụpụ na mbata ha dị ya n'aka. So na nwere onye ga-apụ ma ọ bụ na o mere approve. Ọsị ga-apụ ma mma nwaanyị too gụọ akwụkwọ nwee ezigbo omume chọọ ịnụ di, mana sofa na mmụọ dị in charge of the gate enyere approval, nwere onye ga-apụ. Aghọtara ihe nkụziri ebe a? Ndị ezinụlọ mụ na ụlọ dị na agreement si mmụọ enyefere ezinụlọ ọnụ ọpụpụ na mbata ọnụ n'aka mgbe gara aga. N'ụlọ emezi gịnị? N'ụlọ emezi gịnị? N'ụlọ achọrọzi ya. After all, ọ dị in charge of ọpụpụ na mbata ọnụ. Gịnị na-eme na family asịnsị ya? Ọ nọchiri ụzọ kpọchitọba gate ifu gị. Mana ọ grandfather siri ya na ọpụpụ na mbata ndị ezinụlọ ma gịnị dị ya n'aka. Ụmụ ezinụlọ wee nenesi ebe na-eme na ndụba wee sị na mmụọ ọbụla dị in charge of this gate nọchiri ha ụzọ na ha ga-aga. Unu wee sị anyị bịa ọkụ ya, m wee bịa n'ọlụ m dịka onye ozi Chineke wee nọ na gate bụ unu wee na-enye quick notice. Yes, in my office as a servant of God. Mmụọ ọbụla enyefere ezinụlọ a n'aka mgbe gara aga, mmụọ ọbụla dị esi na onye nwa dị in charge of ọpụpụ na mbata ndị ezinụlọ a, mgbe afọ a na-aga ọjị si na na-eme ife ọma sị ya ọpụpụ na mbata ndị ezinụlọ m niile dị gị n'aka. Ọ na-abụ onye nwụrụ anwụ ka ekpe ndị dị ndụ eme gịnị? Ekewara ya. Onye nwụrụ anwụ mgbe ọ dị ndụ ka o were ọpụpụ na mbata ndị ezinụlọ a nye arọbụnagụ, were ọpụpụ na mbata unu nye ogwugwu, nye udo, nye isi ogwugwu, nye ide mmiri and so on. Ya nwebụ onye were ọpụpụ na mbata unu mgbe ọ na-aga ọjị wee sị mmụọ na ọpụpụ na mbata ndị ezinụlọ m dị gị n'aka. Ya nwa nọọsụ ya wee were okwu Igbo wee bịa na ndị Igbo si na onye nwụrụ anwụ ka ekpe ndị dị ndụ eme gịnị? Ndị dị ndụ ụmụ ezinụlọ a unu ka chọrọ ka mmụọ dị in charge gate unu? Unu chọrọ ka eze Jizọs dị in charge gate unu? Eze Jizọs ka unu chọrọ. And therefore I stand here as a servant of God wee na-enye ekwubi okwu si mmụọ ọbụla enyefere ezinụlọ a n'aka mgbe gara aga with immediate effect wepụ aka na ezinụlọ a taa. Mmụọ ọbụla asị nọpụ na mbata ndị ezinụlọ a dị n'aka ya, ejima ha Jizọs Kraịst bịa with immediate effect na asị gị wepụ aka gị na ezinụlọ a taa n'aha Jizọs. Village a bụ ndị nwe edo, ndị nwe edo, ndị ikeri ọnwụ ọkwa ya.
ezinụlọ a ọ bụ na mbụ onye ozi Chineke mgbe ama nta aka from now ndị nwe edo niile ga-ama na ife bata n'ezinụlọ a. ndị kele ọnwụ niile ndị na-afụrụ n'anya ga-anụ na ntị na light bata n'ezinụlọ a. ụmụaka ezinụlọ a nọ n'ụzọ ama agba aka bata. We are now in charge of the gate. Anyị ga-ekwuzi ihe ga-eme na gate now. Your gate shall be opened continually. Amen. I am not talking about this physical gate. I am talking about the spiritual gate. Oga, this is why I am here. Ndị Igbo na-akpọkene egbo. Ndị Igbo na-akpọkene gịnị? Egbo. Eji ebe a na-akwa onye hidden. Ozigbo onye omenani. Ewere ihe a cross na gate n'elu. Unu na-afụ ya? Ewere cross na gate, were igu kpasị ya, tinye ọkụkọ kpọdo isi n'anị. Nwụọ nọrọ ebe a ọbara ya elekasị na-atụsa n'anị. A na-akpụ ya gịnị? Egbo. Na-egbochi. Oh my God. Now, mgbe na-agwa gị maka egbo, the spiritual egbo na-egbochi ọganiru. Gate ga-abụ o mechie ihe ọma da-abata. The physical gate nwere ike ghere oge. Man, if bata because they will spiritual gate mechi and no spiritual gate ya ka Chineke sị m bịa gwa gị taa ọkwa ifu na okwu Chineke ka a na-agụpụta ya ọ sị na ọnụ ụzọ ama gị ga-eghe oghe na onwe ezi mmechi na ajọ mmụọ ama mmechi nwu ya na ajọ mmadụ ama mmechi nwu ya otu a ka ọ ga-adị na your family in the name of Jesus. Continue. That men may bring unto thee the force of the Gentiles. Hold on. That men may bring unto thee the purse of the Gentile. Na Bible Igbo, ọ sị ka mmadụ wee bubatara gị akụ ndị mba ọzọ na ego Europe ga-abata ebe a. Ọ bụrụ sọsọ naira ka a na-ekwusi. Euro ga-abata ebe a, pounds ga-abata ebe a, dollars ga-abata ebe a. Mana na ihe na-ekwu ebe a. Ọ bụkwa m kwurie. Bible si sekere ebe a gụrụ ihe a. Isaiah chapter 60 verse 11. Ọ sị ka na mmadụ ga-ebupụtara gị akụ ndị mba ọzọ ya na ị ga-ana ebe a ọ na-abata maka na the door emego gịnị. Papa, ihe ndị m na-ekwu ebe a ga-eme mgbe ị ka dị ndụ. Ana m ekwu ihe ga-eme n'anya gị ọ bụrụ ihe ga-eme n'azụ gị. Isaiah 22 verse 22. And the key of the house of David will I lay upon his shoulder. And the key of the house of David will I lay upon his shoulder. Ndị atụkwasị mkpịsị godu Lord David n'ubu ya o wee meghe. So he shall open. O wee meghe. Na onwe ekwe ga-emechi nwunye again. N'ebe a ka m nọ taa. Ana m agbaghepụ ọnụ ụzọ ọganiru ndị ezinụlọ. Ana m agbaghepụ ọnụ ụzọ ọmụmụ n'ezinụlọ. Ana m agbaghepụ ọnụ ụzọ celebration n'ezinụlọ. Ana m agbaghepụ ọnụ ụzọ merriment n'ezinụlọ. Ana m agbaghepụ ọnụ ụzọ housewarming, house dedication n'ezinụlọ. Ana m agbaghepụrụ moto ọfụ, ezigbo moto. Ana m agbaghepụ ụzọ ya n'ezinụlọ. Ana m agbaghepụ ọnụ ụzọ ọganiru ndị ezinụlọ. Ana m agbaghepụ ọnụ ụzọ akụnụba ndị ezinụlọ. Ana m agbaghepụ ọnụ ụzọ agbamnkwụ na agbamakwụkwọ n'ezinụlọ. Ana m agbaghepụ ọnụ ụzọ ndị ọgọ ka ndị ọgọ bata n'ezinụlọ. Ana m agbaghepụ ọnụ ụzọ inweta ihe nweta unu n'ezinụlọ. In the mighty name of Jesus. Ọ bụ alụsị ka eji gbachie unu, ana m agbaghepụ unu na. Ọ bụ agwọ gwara agwọ ka eji gbachie na, ana m agbaghepụ unu na. Ọ bụ dibịa anya nzu ụbọchị ana m agbaghepụ unu na. Ọ bụ otu nzo ka agbachiri unu, ana m agbaghepụ unu na. Eje gbachie unu na coven ndị amụsụ, ana m agbaghepụ unu na. I unlock you today in the name of God the Father, God the Son, and God the Holy Ghost. Amen. Your gates shall be opened continually. Unless I am not serving the living God.